7 days of the week. No matter go to 12 months of the year. Otu aka ishi we me gini ka isi we pasa na Volt 104.3 FM. I dey very very active ever. So if obu ni chori ime, if obu ni chori ime in terms of ego buying and selling. If gbasala ego and teaching azone ya, IJE AFIA Volt FM niya because na ebe aka anyị na-akpa maka buying and selling. Until anyị kpakọtasị ya nnọọ mee ife anyị kwesịrị ime tinye ya na ntị ndị mmadụ ha wee nụ ya anyị wee zuo ike. Onye ka m meji wee gwa unu that na for complete 2 hours m ga na-anụ maka gịnị afịa ndị mmadụ ebe fa na-eli ya na otu ha si eli ya. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ozi nke a, the first ozi ga-ezijere unu ga-esi n'aka ndị Hotel Sunshine. Hotel Sunshine si ka mmekwu unu mara na right now as mụ na unu na-speak na Akara Express fa dị on. Akara Express bụ ebe a na-asavu gị akara and ife ndị ọzọ na-eso akara. Ihe ọ na-ịchọ ya na custard, ịchọ ya na akamụ, ịchọ ya na tea, ịchọ ya na soft drink, nke ọ bụla ịchọrọ ya achọ. Mee gịnị? Fa nọ available, reliable and so if ọ bụla ịchọ jee na Hotel Sunshine n'otu a ka ha serve gị with their Akara Express. This Akara Express ga-enyekwa gị access to their swimming pool. That means you have access to swim today until mama calls. Mama ga-akpọrọ gị, ị ga-eswim nkwe till the next day. So it's your choice. Ike adịkwa gị because right now ọ dị ka ife anyị nọ na ya bụ ike ume onye ume dị, onye ike dị. Idi able, idikwa na able jebe na Hotel Sunshine n'ụbọchị nke taa for their Akara Express nke ga last from 7 a.m. till 10. So ị na-anya na time gị, fụ na time gị na-emezu kwarapụ n'oge adịrọzi. Ha na-enyekwa anyị Sunday brunch. Sunday brunch bụ their buffet experience nke ha na-enye adult na ụmụaka. So ọ bụ na ị bụ okenye 20,000, ọ bụ na ị bụ nwatakịrị 10,000 naira. Ha na-eme ya from 12 to 4 p.m. every Sunday. So maka ndị bụ na ha dị ka m, anyị dị eri nri otu wee jee church and church anyị na-anọgide till 1. Ị nwere ohere ije na Hotel Sunshine for your brunch, of course, from 12 to 4. Ha na-enyekwa anyị karaoke night nke na-abịa every Thursday from 7 p.m. to 11 p.m. Karaoke night every Thursday from 7 p.m. to 11 p.m. Ijeje gụọ egwu. Nwere onye na-ajudge gị, onu gị dịgodu ka onu ụkpana. Don't worry, just so long as you're enjoying it. Then hang with their Kenny's bar for any mega game. That means otu anu ana agba ball kita anu inwe ike iji aba dene any ball at all. But ha my WhatsApp wo na 0915 079 2175 0915 079 2175. All right, so right now Akara Express the ongoing na Hotel Sunshine. Hotel Sunshine na plus C15 by Presidential Road opposite First Bank. So ijekwa na ala ebe ahụ. Same ebe Presidential Road, the First Bank adịrọ to ijekwa na ebe ahụ. Hotel had the opposite, the tallest, fine, serene environment. In fact, ha nwere the tallest building, serene environment, clean, neat and relaxable. So ije ebe ahụ, you may enjoy. Ọ bụrụ sọsọ Akara Experience, ha nwere their hall, ha nwere their rooms, ha nwere a lot of other things ha na-eme. So you can key in nke ọ bụ nature. Ozi mesitekwa unu si n'aka Wine Press Trading Services Limited. Wine Press na-ele solar panels of all sizes from mono 200 watts to 680 watts. So ọ bụ na ịchọ anything solar in terms of panels, dịcha ka Jinko panels, Canadian panels, Trinia panels, ndị a niile bụcha solar bife ha bụcha ekpo ma ije na nke Wine Press. Ha na-elekwa inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer based. So any inverter at all, ha na-ele ya. Charge controllers of different sizes, solar power CCTV cameras of different types, solar powered standing fan, solar generator of different capacities that can power your whole apartment. Rush now, J9K Wine Press Trading Services Limited. Shop Hardina Shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu. Nke Enugu Banya. Obona each of these services na Lagos. Jena 58 Gus Power Plaza, Alaba International Market. 58 Gus Power Plaza, Alaba International Market. Ije ebe ahụ, inweta their services. Every solar, anything solar, fan,
chargers, inverters, standing fan, powered CCTV cameras, of course, like CCTV question camera, charge controllers, panels, and carbon nature. Wine press nearly. What had today my general office here? Na 0916 6301 384. 0916 630 1384. One at 0904 563 5425. 0904 563 5425. So ije kwanala ebe ahụ taa nwanne echi bụ Sunday, so onye ọbụla na-ezu ike echi ijekwana ebe ahụ from today Monday wee dịrị gabazie. Ị ga-afụ all these things and more. Ọ na-elechakwa ma TV, ọ na-ele ma laptops, just that kind of thing. All right, so rush Ekta for any solar services you need. Let the sun pay your power bills. All the very, very important. Also, some gets daru ni sinaka Oma perfumes. Oma perfumes na everything perfume. Anything fragrance, anything smelling good, anything smelling nice. Almost can make normal that no Enugu. But on a way built to wherever you are. So ebe making sure they put Oma for your designer perfumes, Arabian perfumes, roll-ons, body sprays, perspirants, even Nigerian made perfumes. Layering, each mixing, each can recommend the elegant boy today na 0916 227 7243. 0916 227 7243. Boy today onyegi whatever each in the name of perfume. You want to go? All right, so nga na chetazu when na chetelazu kam gwakunu more about them. Yes, I go. Cheta that's na wine price na elekwa all this our generator. Imago solar generators. That solar generator he nke ahụ na-adị eme mkpọtụ. Nke ahụ ọ ya we plug or charge cha ewe ọkụ a plug near whatever it is na inwe na be gị. That particular generator can power your whole house. And all the movable, all the very, very portable. Yotago dro ka ndị nnukwu anụ a na-ada ebu. It's in your name, but I connect good wire before I will change over. Just plug all your things directly to the generator, the solar generator, or power your house anyhow you want it. So why don't you offer today? So I'm gonna bob na chetazu. Makandi na table Saturday, they are taking them down the aisle, Fanny Mela, Fanny Mayfair, Magoni for working and wine. Naked put nas, congratulations. Or the easy. The economy akun kana no wine. The economy akun kana nudi, my dear. The economy akun kana plan engagement. Ha! Oh, so naked soon you can soon dal. Congratulations to onye obu yania. To you and yours. Na soon congratulations. So the easy. I can dedicate this song to you people. Arike remix. They will. I just wanted to know if you could make long distance work. I think we can make it work. I love you so much.
Ah, say something, honey. Sweet, I got the Chief Beats. Eyo, agwa m unu si na nchọ icheta ndị bụ na fa na-propose, a na-propose to them or fa na-propose to people. Ndị nke bụ na fa na walk down the aisle ma nwoke na nwaanyị. Ndị
ike bụkwa na fa na-akwado ha ka na-akwado si nnọọ ike ghọtago na-asị ịgwa gị that na Chike kwu gị asị gị you should know gị na mmadụ na-emekọ ikwesị ịma na onye aha dị faithful or not ikwesị ịma na ọ dị faithful or not because one thing realize go n'ụwa bụ na anyị macha ife niile anyị nwa ka ọ dịziri to ignore mee anya ka ọ na ya dị afụ ya mana anyị na-afụchi ya so gị nwa mazi so ịma ife ị ga-emenwe ignore fine ịmakwa na ife ị ga-emenwe ignore fine mana mbọsị ọbụla na-abịakwa na asị gị will you marry me make sure that you not run a relationship for so long with onye na-waste his or her time ịmakwa na ọma work bidokwa kịta ọka bụkwa gboo si onye ahụ nna m afụgokwe m na ọma work na ọma ndaba biko ka anyị gaala onwe anyị ka anyị hapụ ị na-waste time onwe anyị ka anyị jee chọọ onye ọ bụ anyị na ha ịghọtago chikina onye ọ na-achọ rather than na ịnọgide na-eche mgbe anyị propose ka i wee si no ha ba na ọ dị mma ha ba mana alright so anachetago m azụ na Volt 104.3 FM n'oge IJE AFIA ka anyị nọ ya ebe anyị na-eme buying and selling goods and services product for money ịgba ọsọ afịa ịnọ n'iru afịa ịkọtọsi iru adị m afụ uche face tata mana ọ bụrụkwa ya bụ na mfe onye ji ego mma na ọkwa smile cha ya na-ajụ m na ma bụ laughing jackass ịghọtago so anọ m n'iru ọrụ and ọ bụrụ na ịkpọsara afịa n'ụbọchị nkịta biko chepụrụ Chineke ọchị chepụrụ ndị customers gị ọchị be happy one of the charms eji ele afịa bụ ife afụ ọ bụrụ mgbe niile na-agbakasị iru onye chọọ ịbịa na shop nwaanyị mba ọka nje ebe ọzọ ifrọ n'iluzgo customer nke ahụ so ebe anụ a ebe m na-agwụ unu na-echetere unu everyday that your smile is your charm no matter how much iwe dị gị n'obi try as an adult ịkondone ya mana mee gịnị chịpụọchị laa afịa everyday I nwere plan anyị bụ ilechapụ afịa anyị na shop so whatever it will take ọ bụgodị na you bury your anger bury ya ịnaruo n'ụlọ ma onye ahụ ọ bụ gị na ya bịa unu akwatawa ya mana biko customers bụ na fashion ụlọ si na ọrụ fasi various places ha si wee bịa igo gị afịa don't do transfer of aggression ọ dị adị mma the first people sibuzi unu ozi bụ ndị Hotel Sunshine ndị nke ji akara express nke na-abịa every Saturday morning with free access to swimming eke unu mara na fa na-eke akara tata fa na-eke akara with anything ịchọ ka ejiri wee accompany ya fanwe anụkwa m na fanweche ma coffee so ọ bụ na ọ na-ekwe gị iji coffee wee taa akara tọ jebe na Hotel Sunshine n'ụbọchị nke taa ha na-enyekwa Sunday brunch ya bụ the Sunday Sunshine Sunday ha na-enye anyị their buffet experience every Sundays from 12 till 4 ebe a nke ị ga-enwe ike mee gịnị experience any kind of food ịchọ inye gị afere nnọọ isi na ịchọ ichechi ihe niile dị na the menu nsogbu adịrọ ego gị because ego ahụ bụ 20,000 for adults and 10,000 naira for okenye sorry for ụmụaka 20,000 naira for adults 10,000 naira for ụmụaka so ọ bụrụ na ị chọrọ experience and ịmakwa na this table na giveaway price because you are able to eat ma chicken ma turkey ya dị n'enu ya ma akwa ọ dịchi ya so jee na Hotel Sunshine n'ụbọchị nke taa on Sunday rather tata bụ akara express echi niile bụ the buffet experience Sunday Sunshine then Thursday bụ karaoke night 7 p.m. to 11 p.m. mega game ha like their Kenny's bar na-enye anyị opportunity to watch your game yatago every day enwere a particular day every day inwe the opportunity nene your Premier League Champions League whatever it is na a na-agbakịta anụ a ije nene ya anọ m na ndị Man U nọ na 3rd point yatago so if run a game and on a total competition is back on the competition is back so I want to experience these games probably na man nalungu no or ni nwere oku no or ni nwere DSTV nwere GoTV nke ọ bụ na nwere Hotel Sunshine will provide it for you na their Kenny's bar any time of the day enwe match and more man na dey agba match by 12 midnight match na end kali by 9 or 10 agbachana so they are ready for you. But have my WhatsApp or 0915-079-2175. 0915-079-2175. The next dose is Sinaka Wine Press Trading Services Limited. Ndinke shop of on shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu. Shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu.
Hanokwana 58 Gospel Plaza, Alaba International Market, Lagos. Kedifafa neme, hanele, anything solar, including panels, inverters, batteries, charge controllers, powered CCTV cameras, powered standing fan, generator. Iya niile bụ gịnị? Solar empowered. Hanta bụcha solar. And solar fa bụrụ akụrụ solar fa bụ gịnị? Foreign solar. Foreign, a na-atụbata ya atụbata, ọ bụrụ nke a na-arụ n'azụ ụlọ anyị. A na-atụbata ya atụbata, right? So ije na Wine Press Trading Services Limited na shop fa all the services you need in terms of solar, ịchọ consultation, ịchọ installation, ịchọ repairs, ịchọ ka ilele, ha ebunye gị ile. So jee na nke ha today na shop 13 New Power Plaza by Ogi Road Police Station, or na Lagos 58 Gos Power Plaza, Alaba International Market. Call her na 0916-630-1384. 0916-630-1384 or 0904-563-5425. The next Ozinge Zitelgi Sinaka Oma Perfumes. Oma Perfumes ka mmeko no malu no na-ele ihe niile perfume, including Arabian perfumes, designers, roll-ons, body sprays, perspirant, Nigeria perfumes. On a lecture, all these things. Some make no malu that no one nature ka mix yelgon on ya. On always mixologists. Abu nature ka o recommend dialogue on up ya. Abu nature ka o advice ya on up ya. Ọ bụrụ na ị chọrọ ka ọ na-edowe gị, probably na ị chọrọ ịkwụnye installment, ịmara perfume, enwere ịchọ perfume 1 million tata, ọ dị ego gị. Ịchọ nke 1000, ọ dị ego gị. So ọ bụrụ na ị chọrọ ego ndị nnukwu ego mana ị chọrọ na-akwụnye installment, of course ị ga-akwụnye installment. Mgbe ọ na-ekwụchala ego gị, onye gị perfume gị. Ọ an online vendor, ọ nọ n'Enugu. So kpọọ ya today na 0916-227-7243. 0916-227-7243. Wire today ka onye gị perfume dịka otu o si wee masị gị, otu isi wee chie. Yatago. Alright, na nacheta azụ, wee nachetela azụ, anyị ebidokwa ebe ahụ. Cheta na anọ na Volt 104.3 FM. Anọkwa m, of course, live on YouTube. Anyị nọkwa na Radio Garden. Anyị nọ na radio gị, anyị nọ na YouTube, anyị nọ na Radio Garden. So ọ bụ na YouTube, ọ bụ na ị chọrọ join na YouTube, ọ Volt Odenigbo ka m nọ near, and I'm live right now. Just pinye aka na the ring, isonye m directly into the studio. Ọ bụkwa anụ na ị chọrọ isonye m na phone, na radio, no problem. Ọ bụ na ị chọrọ na Radio Garden, Volt 104.3 na Radio Garden. And of course, ndị nke bụ na fasonye si m na Instagram asị unu daalụ. Thank you so much for joining me. Ọ dịrị easy. It's not easy. It's not an easy something. Aline, dalo. Amphal Hussein, dalo. Isaac, dalo. All of you need to cham. God bless you. All of you now watch him. God bless you. Don't worry, every Saturday now the very hyperactive. I can Niro and my boss Afia and my need. I need like more now. I need my urgent 2K. Oh, that is what it takes. So anyị na-agba ọsọ afịa, anyị na-eme ka o wee dị na mma, ka o wee dị mma. Alright, aga na ebe ọ bụ na nna na-cheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. And of course, tata birthday Pete Edochie nna anyị ukwu Ebubedike Ogalagidi. Alright, so tata birthday ya, and you know go for some reason nyanwa bụkwa another person na-enwebe scandal. Anakọtabe si na o ji enwekwa baby mama, ma anakọta si na ụmụ nwa n'ilo, ma anakọta si na enwe gef. These are the kind of people ụmụ nwoke kwesị na-emulate. Ofu nwaanyị ka ọ nọ, ofu nwaanyị ka o ji anụrụ akụkọ no hafụ nwa ya nwoke na-eme ka onye brain ya na-atọ ọchị. Aya ka mkpụ na aya zụcha zụọ onye ka ji esi mee ike gị fụ Pete Edochie na-agbakasị ya because ọ ma na o mere ike ebe ụmụaka ya. Yeah, story for Monday anyway. But no problem. Tata birthday Pete Edochie. So from Volt FM, I wish you a happy birthday. Alright? So I'm gonna bob na cheta azụ.
Kai Ego Ibo by Chike. Of course, ihe niile anyị na-achụ bụ ego. Whether na ego Igbo or ego black, ego nke ọbụla ọ bụkwa, money is money. Nya bịaba. Money bataba o, but make money no quick go. Nke na-ewe iwe bụ na e dey quick go. As e dey take come, na so e dey take go. And where e dey go, we no know. But it's well, even inside well. And they're very active, okay? They're very active. Make sure they the consistent. The consistent. Keep promoting your business. Keep advertising. Keep telling people about it. Be a flyer. It's already enough. It can never be enough, I'm telling you. So, Shike, I can ever have Nana 1,000 day. I give your mama a promise. Ego Ibo, ego Ibo, ego Ibo. I give it my home, ego Ibo. Akadibo, Akadibo, Akadibo. Ego Ibo, ego Ibo, ego Ibo. I leave them ego Ejima. Okadibo, Okadibo, Okadibo.
Anachetoka maazụ na Volt 104.3 FM na Suno Dalo Deje. So otu ọ bụ na o si n'ala wee dị, achọrọ m ime ka ị malụ na anyị nọ na Volt 104.3 FM n'oge ije afịa anyị na-akpọ ije afịa. Ebe a every Saturday ọkụkwa na alụ 9 mụ na gị ga-anọgide ebe a 10 11 a wee kụọ. So ọ bụ na ị na-esonyelu m na YouTube na sị gị daalụ. Ọ bụ na ị na-esonyelu m live on radio na sị gị daalụ. Ọ bụkwa na ị na-esonyelu m na Radio Garden na sị gị daalụ ndeje, ọ dịrị izi. Alright, so ebe anyị na-akwụnye ndị mmadụ n'ọkụ plọg nye fesoro bụrụ plọg fesoro n'ife a na-alụ soro na ndị na-ebe soro ndị bụ na echeta afịa fa ha na-ebu first second third ya gbata gị n'obi maka nwaanyị anyị ga na-agụ ya ka egwu ebe everyday no dey tire o adịghị ike adịghị agwụ m n'ọrụ a so anyị ga-ekwugiri ya until ọ baa unu ntị baa unu n'obi tụpụla na n'obi unu nwere oche nọrọ na a particular part of your heart that you will not forget so that onwe ka afịfa si wee bụrụ ife ị chọrọ ife you need you recommend you need you refer ndị mmadụ to them. So otu ọbụla o si n'ala dị make sure na ị nọ ebe a ige ntị malụ ndị bụ na hazie m si m gwa unu and also ha adịgo nnọọ ife ha nọrụgo nnọọ na ya bụ afịa zụchata ya ọnụ fa zụọ ha to the point na fa dị eshake okwu ha kwudosiri ike nnọọ na anyị ha jidesiri nnọọ ife ike wee na-eje ịghọtago. So onye nke izi ọma perfumes na-ele perfume n'Enugu online vendor nke si ka mmekọ unu malụ na ọ na-elekwa perfumes so na ọ na-elekwa perfumes mbịa gorozie ya afịa mbịa goro ya n'afịa n'ife ọ ga-emerụ mbụ layering mixing recommending ịmago n'ife ọbụla ị chọrọ ka o mee gị in terms of fragrance ọ ga-eme ya so that ị na-abata na occasion like this your perfume will announce you. Perfume gị ga-agwagodo ndị mmadụ n'ịbịa zugo na mmadụ na around na atọ ọnụbagodo tupu ajụbagodo gị afa gị ma ihe ọbụla perfume ga-emegodo gị announce ife ịgba na-arụ abụrụ ya bụ ụtọ ga-eme ndị mmadụ eme gị na atọ ọnụ n'ebe gị anya sị gị nne ka ezi ndị ọzọ gbachakwa mana something unique about yours ịghọtago. So because why perfume gị kwesịrị na-eme gị announce na ịbata in an occasion ndị mmadụ taa na afọ gị ma onye nke nne ka ebe igokwa perfume ifron referral ebidogo. So jisike kpọọ ọma perfumes today ka ọ recommend ya gị ọ ka onye gị ọ bụ na ị nweburu nke ị na-eyuzu bụ eyuzu kpọọ today na 09162277243 09162277243 ka anyị jee na nke Power Plaza na nke na nke Wine Press Trading Services Limited. Of course shop ya dị na shop 13 Power Plaza Enugu
That's by Ogui Road, Ogui Police Station. Ebaka shop ya this 13 New Power Plaza by Ogui Road Police Station. Ijekwana eba he with all your solar services. On solar panels of all sizes ranging from mono 200 to 680 watts. On solar panels, Dechaka Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels, Nandi also were deregaba. On inverters of different sizes and types, from 1 kilowatt to 30 kilowatt, single phase, 3-phase, hybrid, transformer based. On batteries of different types and sizes, they are lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. On charge controllers of different sizes. On powered CCTV cameras of different sizes and types. On solar powered standing fan, solar generator of different capacities. This solar generator but the in thing now when you go there you're on a long thing. Why not CJ you value for your money? You can ask questions, you can do whatever you want to do. Put your money where your mouth is. I keep telling you people, put your money where your mouth is. The worst thing make you in your money go and you say Utilo. I forget, sorry. So Jane Care today, you go to the solar generator, they power all your whole apartment. Any gadgets in anything in or got power on where. Rush that na 58 Gospel Plaza, Alaba International Market. 58 Gospel Plaza, Alaba International Market. Moijena 13 New Power Plaza by Ogui Road Police Station. So, Jeba, you want services like sales, installations, and repairs. Of course, that will give you opportunity to save your money and let the sun power your bills. All right, so contact Stefan at 0916-630-1384. 0916-630-1384. More 0904-563-5425. Kaije na nke Hotel Presidential bụ ndị nke bụ na fa na-enye anyị dị akara express every Saturday nke end go by now because on the end by 10 from 7 till 10 a.m. ka ị ga-eme gịnị ka ị ga-enweta akara express na Hotel Sunshine. Inwe ike nwenwuo ike jenwuo for the akara express. Ị ga-enweta express straight up usage for the swimming pool. Go not to just have fun and enjoy. Ha na-enyekwa the buffet experience ga na-akpọ Sunday Sunshine Sunday. Ha na-enye anya every day, every Sunday, not day, every day, every Sunday. 12,000 naira for adults, 10,000 naira for ụmụaka. You just experience any kind of food you eat. Ha na-ele any kind of food you eat on display or a buffet. So once you come, you serve yourself. How about karaoke nights every Thursday from 7 p.m. to 11 p.m. How we mega nights bụ nke ha na-enye anyị game night ahụ any game ị chọrọ inene ha ga-emepere gị dia Kenny's Bar ka ị nwee ike nenenwuo that game. Kpọọ ha ma WhatsApp on 0915 079 2175 0915 079 2175. Kpọọ ha today ka ị really berere ka ị mebe enjoy ka ị soro n'ife a na-eme mana finally at the end of the day ọ ga-adịcha mma ịghọtaga and oge Chukwu ya akacha mma oge echi na-aka mma. That's just what I know. So ife ọbụla ị na-eme make sure na ị nọ na Volt 104.3 FM na ị wetara afịa gị ka ị tinye ya kwenye gị n'ọkụ ka ị soro n'ihe a na-eme. Aga na ebe ọbụla nna anachi eke azụ ndewo. The way you make the men they crazy. Softly, baby. I'm 15 years old.
Softly, softly, baby. Oh, goddamn. The way you the one your waist, when the one your waist, I. You know the sign, not be right, some beats make it gently. Softly, softly, baby. Can all goddamn. Hey. Higher to the sky. I never come down because oh goddamn. The way you the one your ways, when the one your ways, I. The way you the tinkle lolo make the man they craze, I. You know say I not be right, some beats make it gently. Softly, softly, baby. Oh goddamn. Is that video? Ah. Ogechi, don't do me something, Papa. Roger, over. And then we give me Karashika. Hey, be like, hey, be like, that's where you die. Where you get, and you been of the sun. Walai. Now you, Hey, hey, hey. Ogechi, Ochichi, Oma, Nenu, my baby. A little fan, no lie, I need your love before my wami finger, yegi, obi mu, imani, maka, beauty in the you what choose. If I do you wrong, my baby girl, I'm sorry. Okay, you did my life, I say that I you did my life, I say that I did deny. Hey, Ogechi, Ogechi, Nenu my baby, Ogechi Kunakama, Ololufe, Anogolai, I need your love, Mama, Guami Venga, Yegi, Imani Maka. For the living, I tempted to touch your foreign cookie, if ain't killing more, say the love I got, Hey, baby, this love is sweet, is real love. Kwaya kabacha. Mani magara maradarama. Turn around to make a dollar now. Paradise for my body. Okay, chikama. Nenu my baby, come on. Ololufe, I no go lie, I need your love, I need your love, I need your love, I need your love, Nino my baby. Ololufe, I no go lie, I need your love before my. Nino my baby. Why me finger me, oh, imani maka. Waiting you gain.
Me, I no like wahala. Me, I no like wahala.
Yes, anachetago maazụ na Volt 104.3 FM. Egwu nka mkpochapụ bụ nnọọ ọmalịcha egwu. Hold Me Tight, KC Peruzzi Okwesili Eze Group. KC Peruzzi na Okwesili Eze Group bụ etikọla aka ọnụ gụọ Hold Me Tight. And Hold Me Tight bụ egwu igesie ige ntị fụ na ọ na-eme gị encourage na ife ọbụla ị na-eme gị jidesie ya ike. Ịghọtago, ị nọ na relationship, ị na-achụ ego, whatever you are doing, make sure that you are doing it right and holding on to it. Now one day, you nwere isi ga-esi na ya wee pụta. And tata asị m nọ ka nnechala anya na obere na social media ka a na-akpọ egwu na-afụ engagement here and there engage. Ebe ekwu si afụ egwu nji ego engagement ring ka na adashizi na engagement ring adash biko. Asịkwa m ka njụọ, and if onye nke egokwara engagement were ihe test eji test the how many carat gold dị na ya, ma original ma the gold abụkwa gold, ifikwa ka a na-etest, ọ na-egbukwa kpi na-eru n'isi. It's alright, but ihe na-achọ igwu nta bụ Saturday bụ because today Saturday bụ a day anyị bụ ndị ụwa map go out na anyị ga-eji wee na-eje ịmago down the aisle, aga church ekpe ekpere, agọzi our union. Biko kpachalụ na anya. Marriage is not a child's play. Or a child's play. So biko make sure you're choosing who chooses you, and who chooses you. Onye ọ bụ na onye arọta gị, make sure na ịrọtakwuru ya. Anụkwana mmadụ out of pity. Anụkwana mmadụ out of just ka o wee bụrụ maka ọma ntekwa aka ọfịaba arụ. Alright, so anachetago maazụ na Volt 104.3 FM ka anyị gaa n'iru n'ije afịa ebe anyị na-eme buying and selling goods for services. Kpụpụtara gị afịa ndị nọ n'afịa na-ele ifefa na-ele, ebe ha na-ele otu ha si ele ya na ifefa na-ele, ka ị mara ebe ị na-eje, ka ị mara ndị ị ga-akpọ, ka ị mara otu o si adị. Ebe a mụnwa Banti Chinasa na-etinyekwa ndị lights at the end of the tunnel. By how? By inye gị lighter, simple and short. Inye gị lighter mean na m ga-egosi gị ụzọ. Ịghọtago, mara ekwe ka ị baa n'ọfịa. Ọ bụ na ị chọọ igo ife gbasalụ solar, of course mụnwa Banti Chinasa ga-eme sure na ngosi gị the right shop. Igokwa n'ihe dịka perfume, the right shop. Igo ihe dịka electricals, the right shop. Igo anything, ihe dịka hotel, nni, ebe ị ga-enwe swimming pool, quality relaxation, no disturbance, ọkụ na-adị. Of course, m egosi gị nke, but then ọ chetakwala m ime ka unu malụ na this period. Amarọ m na onwe onye ọzọ ịchọ ịdị na anụ arụ a na-ekpo gị ọkụ. Ọ bụrụ na hell adịghọ like this, na hell ka nke anyị na-aga njọ, onye ọbụla change kwa their ways jee mebe ezigbo ihe, because these days adị m alarụnwuzi ụra. Heat dị too much. Imekite nwa anwa iche na ọkụ dị, imechie anya ewe wee ọkụ, ihe ya kpọlite gị wụ oven, arụ gị na-enwe before ịgbanyewegodu fan gị nwa na ọ bụ na rechargeable fan ka ị na-elubu na solar. Ndị otu anyị bụ na solar ka anyị na-use. Before ịgbanye ya, heat emego gị, arụ achago gị ọkụ, like hey, ọ gịnị na-afịọ? Ọ bụzi na ọmụsị dị very very tired na ịma mbini nwa ọtọ ịgbanye anything. Hey, so gbarụkwa njebe na nke Wine Press Trading Services Limited kita ku njegolu solar bụrụ generator ku nchọ ego. Ujekwa je egolu solar fan, jekwa unu jelu golo solar panel. Ọ bụ na panel ka ị chọọ itinye na be gị, tinye charge controllers bụrụ inverters. Jekwa gbaru jebe kita anụ because it is ọ ka na-ebido. Anyị afụbere anything. Anyị afụbere anything. Ọ ka na-ebido. It's not ending anytime soon. So jiri kita anụ a mee gịnị wee jee nafere onwe gị, jiri aka gị na ọkpọfụta onwe gị n'ọkụ mmụọ ahụ iji aka gị tinye onwe gị, then pending mgbe anyị ejezi nke njọ anyị metal. Maka imagine ị ka ya face njọ hellfire for G metal, i wee tinye onwe gị na ọkụ kịta. Gbaru jebe na nke Wine Press Trading Services Limited. Ị mara ihe ọbụla ị chọrọ igo gbasalụ solar, ọ bụ na standing fan, ọ bụ na the generator, ọ bụ na panels, ọ bụ na kiwe panel itinye na your house. Go inverter na ndị otu ya. Waya ha nwa ga-install gị, waya alụ gị na nke Wine Press. Ije ebe a nkịta anụ izelu onwe gị just. Hey, ọ gịnị na-afịọ ihe nke a biko? Fọsikwu ka mmadụ na like ihe kwesịrị na-emezi na ọfọ ka mmadụ
because na ya trust in the EDC. Ọkụ dị nọrọ otu a chelo dị ọkụ or better still dị ọkụ na-enwu fan na-eku electricity itelu onwe gị rechargeable lantern rechargeable fan gị ma solar fan gị in case, because ọ bụrụ in case ọ ga-case rile it will case. Ọkwa Nigeria ka anyị nọ, it must to case. Ọ Nigeria ka anyị nọ, so ụdị ya ahụ dị ọ ya emenwu. So but today na ọ bụ na ịchọ Wine Press Trading Services Limited ka ha power all your house in anything solar. Kpọọ ha na 0916 630 1384 0916 630 1384 ma 0904 563 5425. Make sure na ịkpọ ha today ka ha power all your house. Ọ dị very important. Right? So ọzọ anyị ga-ekwu maka ya bụ Oma Perfumes nọ n'Enugu. So online vendor, ịchọ isi ọma, ịchọ smell nice, ịchọ smell good, ịchọ taste beautiful, like enega anya afụgodu gị asị okay ọ na-ekuru ume. Ụfọdụ n'ime unu anyị banye bus like this, anyị banye moto like this, Chineke nna mee choice ka isi gbuo mmadụ. And sometimes I didn't blame unu enwere imi, but ebe m ga-anọ judge unu bụ na iji ego ị na-akpị ya for your own good. Ọmụwaba ntị Chinazụ ga-enye gị perfume. Iji ego to smell nice is good business, I'm telling you. So otu a welitegodoro aka m sef n'isi onwe m ọ na-atọ m ụtọ. How much more onye nọ gị na-agụ ịpụtazi itinye iru onye ahụ ewefu iri ya one side dịka ochimo haba. So jee na nke Oma Perfumes today. Ọ na-ele Arabian perfumes, ọ na-ele designers, ọ na-ele roll-on, ọ na-ele body sprays, ọ na-ele perspirants, ọ na-ele Nigerian made perfumes. Nke ọ bụla ị chọrọ ọ na she is for you. Ọ na-eme online, ọ na-eme offline. Ọ bụ na ịmụ ya ịkpọọ ya na phone, ọ bụ na ịkpọ jiri nọmba kpọọ ya mee order, ọ ga-ewe bill nwuge ebe ọ bụla ị nọ. Kpọọ ya na 0916 227 7243 0916 227 7243. Chikina kpọkwanali otu a kịta owebiri ọrụ gị your perfume ọ gwụcha. So ọ bụ na onwe nke ị na-use bụ ịchọ continue but you want to patronize ịchọ ego, kpọọ Oma. Ọ bụ na o nwere nke ị chọrọ ka o recommend elu gị, kpọọ. Ọ bụ na ị chọrọ ka o mix elu gị, kpọọ ya. Ọ nọ available for you. But I'm na these days mix perfume adịghị ewuzi. Ihe na-ewuzi kịta bụ gịnị? Igote fragrance gị, igote lay ya. Yes, I lay as the perfume now instead of mixing. You buy different fragrance. People will not. Ndị mmadụ ama mmadụ ihe na-agba, ndị mmadụ ama mma ihe na-esi. I ga na-ajụ gị ajụ because why? Good combination of two fragrances. Good fragrances. Ọ ga-confuse onye except na onye ahụ by magic no the same perfume could na abụ na-use ọmalụ. But onye amarọ, onye adịghị use your kind of perfume ama mma ụdị perfume mix. Alright, so ka anyị jee na nke ndị Hotel Sunshine. Hotel Sunshine na-make sure ka anyị malụ that na Akara Express the every Saturday morning from 7 a.m. till 10 a.m. You get free access to swimming. Noble Nabia for the Akara Express. How we play their Sunshine Sunday brunch, which is the buffet experience. Hana play the Sunshine Sunday. Okay, 20,000. Adults 20,000. Watakere 10,000. Children 10,000. You have to go from 12 to 4 p.m. You your family be experience their buffet. You can call ahead of time, you can book ahead of time. Booking ahead of time is so beautiful. You will put up with ego mee ha imagine na ofa jigo ogwo ha dị agba ọsọ mana nke gị mana ego na mmadụ adị ana ị na-plan si na ị ga-eme nke ọzọ akụkọ na ebe akwan ebife maria ị ga-agwụ. So ịnweta dị ego ịkpọọ ha book ahead of time, kwụnye ụgwọ gị, fa ga-esend gị your receipt and every other thing ị need ime. Ọ bụ na ị chọọ ejeje mee inquiries, of course ị ga-aganwu. Ha na-emekwa karaoke night for the lovers or friends. Enjoying friends night out, jenu karaoke nights. You people should sing, they happy, when fun. Every Thursday from 7 p.m. to 11 p.m. Every Sunday, every Thursday
from 7 p.m. to 11 p.m. Then karaoke happen at Kenny's Bar. Football match happen at Kenny's Bar. So open you try in a match, any match at all, or you're convenient in your home. Yes, for whatever reason, you only call block, you wake up brew TV, you wake up brew DSTV, go to me or me respire. Or Haman charge you girl for free. If you can ali in a ball, you have to go in Eliana. You only try until ball lago. So open you try make inquiries, open you try make payments, open you try make any kind of inquiries at all. Bohana 0915 079 2175 0915 079 2175. All right, so cheta na ndị a niile njimaka ya wee bịa bụ ndị na-ele afịafa facho ka ịmali ifefa na-eme ebe ha be ha na-eme ya na ifefa na-eme more like ifefa na-ele ịghọtago. So is money for products and iweta ego gị igolu good quality products ebe ọnụ gị dị bụ ebe ego gị kwesịrị ịdị. Ọ bụ na itinye ego gị ebe ọnụ gị adịrọ otilo eblame na anybody. Askwana na onwere ife anti Chinazọ meelu gị, askwana na onwere ife ndị IJE AFIA meelu gị, askwana na onwere ife Vote FM meelu gị. Anyị na-emepere gị ya now na-eme sure na ndị achọ ka anyị n'ozi gị, ndị a na-achọ ka ha kunu n'ozi fa na na-ebute ya na redio, anyị akpa anya bụ nkata otu o kwesịrị ịdị. Kanje break. Taa bụ Saturday. Let's talk much more music. Yaotago. So ọ dị m n'obi ịkpọ P-Square. Ifunanya dere ebe I wish na Ifunanya, ọ bụ na Ifunanya dị kịta. Ifunanya onye mbụ n'obi for ndị Saturday. Yaotago. Can tell you your name. Ọ ka bụkwa ịmago mgbe aka na-asị aka na-acha ike nwanyị mgbe aka na-asị I don't mean to style plus. Don't worry. Egwu a niile ị ga-anụ ya taa. Ịghọtago mụ nwakwa n'ife ọzọ na-alụ. Ife na-alụ bụ make sure that na afịa ndị mmadụ ruru gị ntị nọrụ gị n'obi tụpụla na n'obi gị somewhere nọrọ dị ya na ịmago na-ebit gụwa na onwe gị uche ga-adị ya ịmata na ọ na-eme mara na fa nọ na fa na-eme exist. Ị ga-ego afịa ikwesị ịga afịa na nke fa. Then anyị na-akpọnyekwa elu gị egwu ọ ga-abụ your Saturday a na-aga ọfụma, especially for ndị na-eme clean up, ndị bụ na fa na-edozisi ụlọ fa na-eme clean up. Ịghọtago. Ma ndị just nọ relax ya chọọ ịnụ good music ebe a ka ị ga-enweta ya na Volt 104.3 FM. Ndewo. Na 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 Sugar honey, and I can call you mommy, baby, anytime I see your face. Baby girl, how far? I want to tell me where to be your name. I be your wafer. Girl, you be my sugar honey, and I can call you that. Baby, anytime I see your face, and I be my sugar honey, and I can call you mommy. Baby, anytime I see your face. I just don't know why you really wanna know my name. Every time waiting be the difference on why you wanna know my name. Make you hurry, you and I. Yeah, they really wanna know your name. Boy, I don't really wanna play the game. Hey, tell me where to be your name. Yeah, boy, I don't really wanna play your game. Make you leave that thing. Tell me what to be your name. Oh yeah. Oh yeah. Like senorita now, mamacita. And yeah, ooh, wait to be your name. I'll be not ashamed, girl. I'm gonna be my sugar honey, and I can call you daddy. Baby, anytime I see your face, and I'll be your sugar honey, and you can call me daddy. Baby, anytime I see your face. I just don't know why you really wanna know my name. Waiting be the difference on why you wanna know my name. Can you say something?
Making only you and I. They really wanna know your name. Boy, I don't really wanna play the game. Make you leave that thing, girl. Tell me where to be your name, girl. I really wanna know your name. Boy, I don't really wanna play the game. Make you leave that thing. Uh, Tell me what to be your name. Oh yeah. Hey. Uh uh. Uh uh. Uh uh. Mm. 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 Carry you they go. Hey, I'm up here gonna carry you they go. Hey, we are like with you know they shall yeah. I want to know. Yeah. I want to invest. I want to start remember my way. Para their body, with body their body. Votes 104.3 FM. Want you. Ooh yeah, babe. Ooh yeah, baby. Ooh yeah, babe. Ooh yeah, baby. Look like this song. Looking to me, ooh baby, ooh baby, ooh baby, ooh baby. Can I pour your wine? Ooh baby, I heard you whisper of my name. Did you call my name? Oh baby, baby, you call my name. Did I call your wine? Of my name. Did you call my name? Did you? Oh yeah, baby. Oh yeah, baby. Call the table. Can I pour your wine? Of my name. Did you call my name? Did you call my name? When I call your wine, you babe, I heard the whisper of my name. Beats today to get you. Yeah, baby. I knew that from the stars.
Can I borrow your wine? You babe, I had to whisper of my name. Did you call my name? Ooh babe, can I borrow your wine? Ooh babe, I had to whisper of my name. Did you call my name? Call my name. Ooh babe, can I pour your wine of my name? Did you call my name? Call my name. Ooh, babe, can I pour your wine? Ooh, babe, I had to whisper of my... Eyo, egwu nke a kpọfee na m kpọfelugo mmadụ kpọchie tebe m azụ. Wụbanụ m mmiri biko zianụnụ. Wụbanụ m mmiri oh, akpọcha m P Square, say your name. Okay, P Square, your name, then style plus call my name. Biko kpọbanụ m afa. Oh, what on your love, remember? Man, that's so bad. I love Simone and not all no sinade. I know it's not the last rap of the show. I know it's not the last rap of the show. And of course, IJE AFIA, in buying and selling goods for services, money for products. If I need a with eba. About can they make sure and the mother my female be nearly notice what's no make ye sure no city at the heart of people. Kogabo mbogeru. And n'oge erukwanụ eme gịnị abịa na nke gị bịagoro afịa either by calls or by presence. Otu ọbụla o sikwa n'ala wee dị a ga-akpọrịrị gị ịghọtago a ga-elelere afịa ala afịa ga-ele ọ ga-ele o ga-ele kedu Kola Boy egwu aka nche hapụ unu wit ịghọtago ọ ga-eme then ụzọ ịnọ Fino featuring Onye featuring Flavor. My own beginning, ife ọbụla itile aka anyị ọ ga na-aga, ife ọbụla itile aka anyị ga-abụ aka nchawa, ife ọbụla anyị kwuru maka ya so long as na ya apụtago obi anyị dị ọcha, anyị nwere obi salasala ebe mmadụ ibe anyị na ebe Chukwu nọ, ọ ga-aga. Just give it time, just near time, ife niile bụ time, ife niile bụ oge, ịghọtago. So ihe ọbụla ọwụ, eat, make sure na ị na-eri nri first. maka na onye nwere ume na-eme gịnị na-agba ọsọ afịa like mụ kịta mmeche kịta nje nnọọ na Presidential Road o nwere ebe nwaanyị ọmalịcha nwaanyị na-ele ọmalịcha ofe akwụ mara on Saturdays adị m eju because Sundays sometimes nri onunu ka na-eri on Sunday. Most in fact 99% of the times nri onunu ka na-eri on Sunday. Mụ aba ntị Chinazụ like this adị m eri rice on Sundays sometimes. So Saturday m ka m ji eri na bank on that ofe akwụ. Yotago mana unyen my urgent 2k. Unyen chọrọ no something on say my teachers on bịa were IJE AFIA. Yotago were IJE AFIA aya na atachi. Ị na-atachi aya na-ebu na-atọ ụtọ aya na-aga. Mana otu ọbụla ọ bụ anyị ga-eme gịnị for those bụ na fe kwechiri na vote kwechiri na IJE AFIA aya mụnwa na onwe m ekwechirigo kwu na m eme gịnị na m ga-eme justice to your business by make sure na ntụkwa na ebe were ọnụ m were ike m were ọnụma were iwe because ego ka anyị na-achọ anyị dị eji anya ọma achụ ego wee make sure na anyị chụta anya bụ ego. First of all ka eke ga-esi chụta anya bụ ego imeke sure na ndị mmadụ ma ife ị na-ele ọ bụrụ ndị mmụọ ka ị ga-elesi afịa all humans so ndị mmadụ and ha na-ege mụ na gị ntị
Go. So I make sure that na I make and the mother marry finale. Ebi na elia no to isi elia. Chikina. Case closed. I make one alan ka happens there the rest. Go. So make sure that ni with afia gini IJE AFIA with chickly money like this. Mu enoreba. Zichaponya bozi 1,400 naira. Go. So Cheta Akara Express on Saturday morning. Free access to swimming. Kedifi nature. Sunday sunshine brunch, the buffet experience, 20,000 naira for adults, 10,000 naira for marker, 12 o'clock till 4 p.m. I'm in on him every Sunday. Karaoke night every Thursday, 7 p.m. to 11 p.m. I'm in every Thursday. Then Kenny's Bar for the open for any match. Woke up na Hotel Sunshine at their Kenny's Bar in a match. So open your Hotel Sunshine experience, Hotel Sunshine buffet, Hotel Sunshine karaoke. How will be finished with Taylor and use there? So we make no matter na the open and out for us. News all them ma. But have today now 0915 079 2175 0915 079 2175. Make sure na buffer more email send the alpha WhatsApp message. Haga zagi nke obuna obu. Kajina Wine Press Trading Services Limited. Onye nke na-enye anyị solar panels of all sizes ranging from mono 200 watts to 680 watts. Dika Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels, Wedregaba. Onelepa inverters of different types and sizes, 1 kilowatt to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer based. Onelepa batteries of different types and sizes, lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. And again, onele charge controllers of different sizes, onele solar powered CCTV cameras of different types, onele solar powered standing fan, onele solar generator of different capacities. Ga power your whole apartment. Jen now Nanke Wine Press Trading Services Limited. Either na Lagos or Enugu. Shop for na Lagos bus 58 Gospel Plaza, Alaba International Market. Shop for na Enugu na Ogui Police Station. Shop 13 New Power Plaza, New Power Plaza. No Ogui, just by police the Ogui Police Station. Jeban for your sales, installation, and repairs. Let the sun pay your power bills. Chikina. Call na 0916-630-1384. 0916-630-1384. More 0904-563-5425. Now, kaija na ke Oma perfumes nele. Everything perfume. Smelling nice, smelling good, tasting good. People, this amount I will make ideas, sweet, great ideas. So on Arabian perfumes, roll-ons, body sprays, perspirants, Nigerian perfumes, even designers. So kedi feature na perfume mama nigi bifi mention be. Your nature services urban nature. Oge nyegi o na-emewe bi, and of course ndị niile nji maka we bia today na-emewe bi o. I trust ọmụ ikwesị trust offer ime ike ebe ọbụla ị nọ ị ga-enwe ike order your products. You need ready bịa mana ọ bụkwa na ị chọọ ịbịa nsogbu adịrọ jee for window shopping, it is allowed. Ịghọtago sọsọ onye nke ga-enye gị online presence bụ Oma perfumes. Ịghọtago Oma perfumes o send ha nche nọkwa na online ị nwere ike sị ha send ya na ihe ị chọọ send ya for first send osi gị okay onwe nke ka nke ahụ mma fine onwekwanụ ihe dịka solar ma perfumes ya nke bụ hotel ike ahụ ị need ije for you to experience it one first hand. You need ije jee ebe ahụ ifife na-eme, especially tomorrow bụ Sunday. Kpọrọ ezinụlọ gị, kpọrọ your loved ones. Ọ bụ na ime wedding, kpọrọ your woman. Ọ bụ na ị mere engage, kpọrọ your woman, kpọrọ your man gaa ebe ahụ. Have a very nice treat. Ọ na-adị mma once in a while. Ọ na-apụtụkwanụ, ọ na-abụrụ osisi. Ịghọtago? So Oma perfume sikmugunu mkpọ ya ma WhatsApp ya na 0916-227-7243. 0916-227-7243. Oma perfumes nọ n'Enugu and oge menwe beauty ebe ọbụla ị nọ. Alright, so m ga-eji obere break nke obere ya.
just obere break. Nnachieta azụ m ga-eme gịnị, m ga-apịachizi maka na ụbọchị na-emezikwara pụkwarapụ. Ọ na-asịzi m nabazia, buru akpa gị nnọọ nabazia. Cause I need me make you way for our happy hour. Abaya kpọrọ gị ọmalịcha egwu tupu vote express wee bịa ndị Gen Z anọrọ ebe ahụ ka mụnwa na onwe m like this. Enidi m ịkpọnye somewhere ebe ọ na-eme. So nna Nnacheta azụ aga n'ebe ọbụla. Egwu ị ga-anụ kịta bụ Ọ Ga-eme by Color Boy featuring Evado, because ife ọbụla anyị na-eme ebe a dị ana n'iyi. Give it time, oge pay. Inye ya time. Time is everything. Oge bụ ife niile. Oge Chukwu ka mma. Ime gịnị, inwetu ndidi. Ọ ga-abịa. Aga n'ebe ọbụla nna Nnacheta azụ. Ndewo. I was waiting for my turn. Ama m na ọ ga-eme. Afọ ahụ akpọsa n'ụzọ. Ọ ga-ele. Ama m na ọ ga-ede. Before the early day, ma wearing days ga-abịa. Bandụ dị n'ụzọ n'ebe m na-akpọ onye tere aka. If I ever after a makwana remember the farmhouse until like Bamaza. If I no na bawa mobi, obimbawa si onyega kasi mobio. You guys go for the now. Ga-emekwa ya ugboro ise. It's on Amazon. Ọ na-agbawa m obi. No. Emekwa ya ugboro ise. Ọ na-agbawa m obi. Obi mgbawasị. I never studied type and my girlfriend food. Iyabasila, don't jam me, yo. Everybody here, let's save me, yo. I never studied chopping on my girlfriend's food. Now food go kill, no be so. My food go kill.
No be so. They be say I get one day where they say make I do everybody Sunday. I say make a stroll to the area. Little did I know that I was moving to my burial. Trying to the main road. Mineral. I don't I never still chop. It's in the but Sarah, give me chop. People making a help me, oh. Yeah, but Sarah, you don't judge me, oh. I did the same chop and yeah, but don't go me, oh. Yeah, but Sarah, you don't. Na food go kill. No, so my I said na food go kill. The treatment is when I say when you know they okay. Even on my girlfriend's birthday, when I dey pray, make I say we have to go some do. Yeah, but sit on the more yes too. Kilo, shelle. Me, I never say this cat to tell it. Pele. Yeah, Barcelona. After my first round, move to second round, third round, fourth round. I never still. Let's see, yeah, Basira. Give me the chop up, bam. It don't just me, yo. Oh, they gotta save me, yo. I know the ever. Everybody don't stay at the craze. My girlfriend don't leave me. My mother no gree see me. My party yeah, but Sarah, you don't. I beg you, follow me to the place. Everybody don't say me at the craze. My friend don't leave me. My party yeah, but Sarah, you don't kill me. Okay. Office, nothing, nothing how they chop. Now food what I cook. Now God they make them good. Saute. Ah. Now the food be this. Case dismissed. People making a homie, yo. Yeah, but Sarah, you don't buy me, yo. Ah, ah. Oh, everybody have that save me, oh. This one not cover. Hey yo, people making I can't help me, yo. They don't use something give me for presidential road. Hey way. But if I'm up and I get no. Alright, so na chetego mazan ebe of the last wrap of the show na si no dalu kiswe no yalom dalu no ebe obo na no dalu so much for listening. Dalu no ndị nke bụ na ha wetakwa nya afịfa na ije afịa chukwu gọzisia unu nnọọ ịghọtago afịa unu ga-ele chukwu ga-awi ụzọ nọ afịa aha anyị kpọsara na ọ ga-ele Color Boy na Evado gwara anyị agwa Fino na Flavor na-achọkwa ịgwakwa unu ọzọ in case ịghọtara nke afọ ka ịghọta ya na nke a ebe a ka m gasị unu bye ka ọ dị on Monday ka ọ bụrụ bụsọ ọzọ unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ ka nje azụchatago m nke taa ka anyị jeze rie reward sa ya bịa ndewo. Bye.